Ugbu a ka m dubatazie Primate George si Nchọkụ maka ihe omume a haziri maka nkwalite mmụọ anyị na ịmatakwu Chineke anyị na-efe. Biko geenụ ya ntị. Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m adabata n'ihe mmemme anyị WDS ebe anyị ka nụkwa bụ Be Ye Imitators of God Part 7 agba nke 7. Come and let us make man in our image. Bịanụ ka anyị mee mmadụ n'oyiyi anyị. Maturity and Divinity Series. Ya bụ ịdị dịka ọ dị Chineke si chọọ na ntozu oke n'ime Onyenwe anyị. Ezi Chineke onye kere eluigwe n'ụwa, naanị gị bụ Chineke, gbatue bịa mee ka ndị na-aṅa m ntị nụrụ okwu a lọghachite ụlọ n'ime ịtụ egwu aha gị nakwa ndụ ebi ebi bụ ihe nketa ha site n'aha gị bụ Kraịst Jizọs Onyenwe anyị. Amen. Brethren, Bekee kwuru, nwanna m, be ye imitators of God. Come, let us make man in our image. Ephesians 5:1-2, Genesis 1:26-27. Ọ sị ka anyị bụrụ ndị na-eṅomi Onyenwe anyị. Ọzọ, Chineke sị ka anyị mee mmadụ n'oyiyi ya. Akwụkwọ ndị Efesọs isi nke 5 amaokwu nke 1 ruo na 2. Akwụkwọ Genesis isi nke 1 amaokwu nke 26 ruo 27. Hụ na these two chapters of the Bible are putting to you and I that if you don't possess the qualities of God, you and I are not going anywhere. Akwụkwọ ndị Efesọs isi nke 5 amaokwu nke 1 ruo na 2 na akwụkwọ Genesis isi nke 1 amaokwu nke 26 ruo 27. Ịhụ na ihe abụọ a mere ka ọ pụta ihe nye mụ na gị na ọ bụ na anyị adịghị ka anyị enweghị oyiyi Chineke, njirimara Chineke. Ọ dịkwa ije mgbe ị na-anụ ihe gbasatara God qualities, ihe ọ pụtakwara bụ akara nke ndụ ebi ebi. Mgbe ị na-anụ ya ka ihe na-aghọta gbasara ya, ị na-anụ God's standard, ọhịa ọ na-akọkwa agwa Chineke. Ọ bụrụ na ị nweghị njirimara ndị a, ọsọkwa gị na-aza Archbishop, Bishop, Primate, Pastor, Apostle, dị nwa mbereka, ọ chụpụ ajọ mmụọ, asị nwekwebe ije, preacher nwekwebe a na-eje o. Imecha na m na-egwu egwu lee ya na akwụkwọ Leviticus isi 20 amaokwu nke 25 ruo na 26. Akwụkwọ Pita nke 1 isi nke 1 amaokwu nke 25 ruo na 26. O kwuru gịnị? Ọ sị dị nsọ dị na mụ onwe m dị nsọ. Kwenye na ọ chọrọ ka anyị nwee ihe njirimara ya maka ịdị nsọ, mark of salvation, ya njirimara Chineke. Ngakwa ntị ọzọ, Matthew 5:48 wee sị unu ga-ezu oke dịka mụ onwe m bụ nna unu zuru oke. Ezi enyi m onye na-ege m ntị, enwere ihe mere iji gaghị aṅa ntị nwoke na nwaanyị nke Chineke ma ọ bụ mmadụ ọbụla nke na-asị gị na-ebi ndụ n'ime mmehie na onwe ihe o mere, gị na-ebi ndụ n'ime akwamiko na onwe ihe o mere, gị na-ebi ndụ n'ime agbamụtọ ọdọsọrọ gị yiri. Kwenye na ọ bụghị agwa Chineke. Hapụchakwa na a na-akpọ Kraịst aha ṅa ntị si gị na-ebi ndụ n'ime anya ukwu, gị bute ya taa nwa echi na-emeta ihe mgbawa obi nye ibe gị site n'igwu wayo, igwu mmadụ ibe gị, igwuo ya onye ahụ anwụnwa na n'obi mgbawa. Mgbụrụ ịkụrụ emecha iwe ọnụ ya na iwe obi mgbawa. Galatians 6:6 ka a na-egbu ndị aka ha dị ọcha, egbuo nwaanyị, egbuo nwoke, because with impunity. Chọghị ịma asị ezi enyi m ṅaa ntị, ị ga-alakwa n'iyi. You will perish with the preacher because you are making Christ a minister of sin. Ị ga-alakwa n'iyi maka ị na-eme Kraịst onye ụgha, na-azọ Kraịst okwu n'isi, na-agụ ọbara nke ọgbụgba ndụ ahụ, na-agụ ya n'ihe efu ka e sitere ya doge nsọ, na-emenye mmụọ nke amara ihere na ọdị ndụ ị na-ebi. Ga-esi agbọ gị sọ na ịnụ na amara gbụrụ ụtọ, eme ihe asịsị eme ebi ndụ na-asọ oyi, agbọ gị sị maka ịnụ na amara. Beware of preachers who encourage sinners. Gbakwara ha ọsọ bụ onye preacher ọbụla nke na-agba ndị mmehie ume, ka esi na mmehie enweghị ihe o mere. Ị hụrụ ya? Ọ bụghị na agba ọhụrụ nsọ ọsọ ka ọ nọ na agba ọhụrụ kwa na agba ochie. Lee na Ezikiel, akwụkwọ Ezikiel isi 13 amaokwu nke 22. Gbatue, Chineke kpọrọ ndị kwusa ozi ọma na-agba ndị mmehie ume. Ọ nwere ike ọ ga-asị gaa memenụ mmehie, mana okwu ya na ihe niile ọ ga na-agwa gị ga-agosi gị na o nweghị ihe o ji mmehie kpọrọ. Ị na-ebigo ndụ n'ime mmehie, ọ chọghị ịma ya, na-enye gị nkasi obi sị gị hapụ ihe ahụ. Mana ihe abụ ihe wụ isi ahụrụ kpagba okpu, ọ bụ okwu nchegharị si na mmehie pụta. Ama ihe mere ọtụtụ onye na-ekwusa nchegharị ya nwa bụ onye ụkọchukwu atụba ya ngọm n'ihu ụmụ atụrụ ya ka obi wee dị ha mma, ka anyị wee nwee ike nọgide isi ike ruo mbibi. Nwanna m, preacher ọbụla nwaanyị ma nwoke ma nwaanyị ma ihe onye nkịtị
na-agba ndị mmehie ume sikwa n'ebe Ekwensu nọ ọkwa ihe a na-abụ agents of Satan, agents of darkness. Mana ị gakwa aghọta ahụ, ị gakwa ekweta. Because do not be carried away with the way he is promoting the name of Christ, the blood of Jesus, the grace of Christ. Ọ bụkwa ya ọbara Christ, amara Jizọs a na-akpọ ya enyi. Ọ bụkwa ihe abụ ihe eji ele o. Onye ahụ bụkwa onye nkwulu nke mmụọ nsọ. Ọkwa nna nkwulu nke mmụọ nsọ a ka anyị ga-agba gburugburu n'okwu Chukwu anyị taa. Gịnị bụ nkwulu mmụọ nsọ? Nkwulu mmụọ nsọ ma nkwulu Chineke enweghị mgbe o ji owuru otu n'ime agwa Chineke kama ọ bụ agwa Setan. Nkwulu bụ njirimara Setan, isi bụ isi opi n'ebe Setan nọ, blasphemy. Nkwulu ọkwa gịnị na-ebute nkwulu a? Ya aghọta n'ime aghọta ahụ onye ahụ kwa na-ebunya n'ime nganga. Gịnị ọzọ? Bitter jealousy and envy, ekworo mmụọ na anya ukwu. Ọzọkwa greed and hatred, anya ukwu, ohi na ịkpọ asị. Gịnị ọzọ? Hypocrisy and selfishness, ya iru abụọ na mmụọ na-anọ onwe. Ole ọzọ? Sentiments and insincerity are largely responsible for blasphemy. Ịhụ na ya na mmụọ na-anọ onwe na-agakọ. Ya bụ ọ hụrụ ihe ugbu a hụ na ihe adaba ya eji maka na n'ụlọ ụka ya dịka mgbe mbụ o nwere ndị ụlọ ụka na-anabata ụmụ kposhi a na-eme taa, mana ngwa ngwa ị ga-asị oke ka e wurịta memba ha gị memesi ihe ahụ ha jụrụ ajụ ihe eji maka na ihe batara chọọchị ha hapụzie ya. Ma mgbe mbụ anaghị ekwu okwu megide ihe dị otu ahụ, ha emechi ọnụ. A na-akpọ ya sentiments. Ịhụrụ na mmadụ na-eme ka na-awụ ya gị ji bikọs na ọ bụ onye chọọchị gị tọpụ ihu, gwara gị hụ onye ọzọ na-eme ya gị tikpọ. Anyị akpọ ya sentiments. Ya were ya gụọ ihe dị n'akwụkwọ Kọrint isi nke 11 amaokwu nke 13 ruo 14. Otu mmadụ ga-esi mụ enwe onye ozi na-asị ya apọstọl, reverend, bishọp, na-akpọ ihe niile ndị a na-ada naanị ka o wee nweta ihe ọ chọga na-abụghị ndụ ebi ebi. Ị hụrụ ya? Titus 2:11-15 ga-akọwara gị ihe m na-akọwa na e mere ka amara Chineke ruo anyị aka ka anyị wee si n'ebe mmehie gbapụ, ka anyị ghara ịbụ ndị na-ebi ndụ mmehie, ka anyị bụrụ ndị na-ebi ndụ kwesịrị ekwesị. Gị hụ nwaanyị eji oji nke ọma. Ngale ihe na-eme taa, ahụ nwaanyị jiri oji nke ọma na-atụ ya ghọngọm, ihe o si n'aka Setan, ihe ọnwụ nkwulu. Gị hụ nwaanyị jiri oji nke ọma getọwa ya ghọngọ. Ọ bụkwa iji oji nke ọma bụ isiokwu, ọ bụkwa iji oji nke ọma, ọ bụkwa ikechi isi gị, ọ bụ wickedness, ọ bụghị ime nke a. Kedu ihe ịchọ ka o mee? Ebe akwụkwọ nsọ kwuru sị na Timoti nke mbụ isi nke 2 amaokwu nke 8 ruo na 9, o kwuru gịnị? Ka ụmụ nwaanyị ihe nwere na-akpọ modestly, mmadụ ji oji kwesịrị nwa Chineke. Ihe ndị abụọ agwa Chineke, ji oji kwesịrị nwa Chineke. O jiri were na agbụgbọ ebele kpuchie ọtọ Adam na Eve mgbe eji ha akwụkwọ nkịtị mechie ọtọ ha. Ihe nwere ihe dị mma kpuchie ọtọ ha. Onye ga-eji na-agbụ ebele ga-ahụ ọtọ ha. Ọwụ ya wụ isi akwa kịtị taa eyi akwa gbara ọtọ. Desa nwe ihe o mere. Iyi akwa gbara ọtọ agwa Chineke. Matthew 24:24 Kraịst aja eze na-agwa gị na nwere ndị ụkọchukwu ndị na-arụ ọrụ ebe na ọrụ ịrịba ama, mana ihe gbasara ndụ ebibi anụkwa ha n'anya ma otu. Ha ga-asị gị n'iwu adịghị. Amaokwu nke 15 na mmebi iwu ga-aba ụba. Matthew 24 amaokwu nke 15, Matthew 24:15 ọ sị ihe na-ebute mmebi iwu ga-aba ụba maka ha ga-asị gị iwu adịghị. Akwụkwọ Mkpughe Revelation isi 13 amaokwu nke 4 ruo 13 kwụọ ya ọfụma. Kraịst gbata ọsọ. Ị ga-ahụ ihe a na-akpọ nkwulu, ka iwe mara ma nkwulu ọ dị n'ime gị, ka iwe mara na inweghị njirimara Chineke. Ọsọkwa gị na-preacher na-ekwu ncha asị na ntị. Any preacher that is not salvation and repentance based is of the devil. Onye ụkọchukwu ọbụla onye ọsọ ya bụrụ nke ihe gbasatara isiokwu ya na-abụghị ndụ ebi ebi na alaeze Chineke, enyi ha si n'aka Ekwensu. Aja ha jụwa gị gbasị gị edebeghị mma, ịrụghị ụlọ, enweghị ego, gị kwuwekwu ndụ ebi ebi. Lee n'okwu si n'ọnụ Setan nya ntị. Onye m jisi gị gụọ ihe ebe ndị a m kpọsịrị gị aha nke ọma. Blasphemy, simply put, is speaking evil of good. Ikwu okwu ọjọọ megidezi ihe, ikwu okwu ọjọọ megide Chineke, ikwu okwu ọjọọ megide ezigbo mmadụ. Ma ị na-ekwu ya na pulpit ebe ọbụla sọ gị na-ekwu ya, o meghị ka ị ghara ịbụ onye nkwulu. Ọ dịkwana onye asịrị gị kwuo nkwulu, o nweghị ihe o mere asị, ma onye ụkọchukwu ma onye ukwu ma onye nta ma mma gị. O nweghị ihe dịka ọ wasịrị m nọ na-arụ, o nweghị ihe dịka ọ ife ha na-ekwunu mgbe anọ na iwe kwube, ọ bụghị excuse. Ọ ihe kpatara ọtụtụ ụmụ Chineke, genuine people, children of God, ya ụmụ Chineke ndị asara asa na ndị ụkọchukwu asara asa, ndị ụkọchukwu ma ihe ha mere nwere nghọta, anaghị criticize, anaghị condemn aghara maka na anọ na asịrị, anaghị asụ otu anaghị ekwu ugbu a ha na-ege ha ekecha ha sị gị ihe a n'eziokwu ọ bụ otu ọ dị, na-agaghị gwaba gị sị gị chọọchị anyị ọwụwụ chọọchị anyị. Ahụ na m ọtụtụ n'ime ha
ịhụ ka ndị mmehie si kwu okwu kwasịrị dị egwu megide Kraịst. John 9:24-25 lee ya nụ. Ịhụrụ ya, nwata nwoke ahụ mere ka ọ hụ ụzọ, onye isi Kraịst eme ya hụ ụzọ. Ha na-adọ ka okwu nkwulu megide Kraịst ka iwe hụ na ihe si n'aka ekwensu. Ha na-adọ ka okwu nkwulu megide Kraịst ka isi ahụ wee bịachikwa ọzọ. Maka na ikwu nkwulu megide nye nke Chineke tụwadị onye na-enwe ihe o mere, ọ dị ekwensu mba. Ịhụna ha sị na ọ onye mmehie, o mere ka mee nka. Ya sị ha, o mere mmehie, o meghị mmehie, na ya amaghị na o nwekwara ihe ama ya ga-ekwu si ụta menye ihe ihere n'iru. Ọgwụgwọ nsọ ya ha adị permanent, bekee kwuru. Ọ bụrụ na ha nwetara ya, isi ahụ nwere ike ichiata ọzọkwanụ ọ ga-enweta ndụ ebi ebi. Lekwe Mark 9:38-40 o kwuru gịnị? Jizọs egbochie ndị ahụ bịara gwa ya sị, Masta, anyị hụrụ ndị ji aha gị achụga ajọ mmụọ, ji aha gị agbasago ozi ọma, anyị hụrụ ha, anyị egbochie ha. Ya sị ha, unu egbochikwala ha, na onye dịrị anyị adịghị emegide anyị. Ịhụrụ ya, ka egosi gị na ọ bụghị naanị n'ime chọọchị gị ahụ, chọọchị Chineke gị ahụ na chọọchị Kraịst gị ahụ, ọ bụghị naanị ebe ahụ ka a ga-enweta ndị fege Kraịst. Enyi, ebere na-emere m ọtụtụ ndị mmadụ. Ana m agwa gị eziokwu, ha kpụchakwa n'anya. Akọwala m okwu a mbụ na Kraịst adịghị crude, Kraịst adịghị rude, ọ dịghị arrogant. Ụfọdụ na-ewere crudeness dochie anya boldness. Ka ga-esi dị rude, dị crude n'aha Kraịst sị na na-agbasa ozi ọma? Ọ bụghị eziokwu. Ihe niile gbasatara ihe ọbụla, condemn elu, condemn ala, condemn. Okwu ndị ebe anọdụ ebe. Ị gaa n'akwụkwọ Luk 23 amaokwu nke 39 ruo na 43, gị hụ ebe ndị ohi abụọ, ndị mmehie abụọ nọ n'elu ebe ofu kesị na-atụchakwa Kraịst ebe a. N'ime mmehie niile ya gị hụ onye na-akwa iko, onye na-ebi ajọ ndụ, ya nwekwa ohere atụrụ onye ozi omeghe ọghọm sị gị na onye mmehie. Ị na-ege onye nke ọzọ onye mmehie sị, ana m ana-akọ nwoke a, mana nke a m hụrụ n'anya m, nwoke a bụ onye ezi omume. Ọ sị onye nwa chetakwa m, ọ sị ya n'abalị a ka ị na-aba na ndụ ebi ebi, ka i wee hụ na nkwulu na-enye nsogbu, ọ na-egbochi mmadụ ndụ ebi ebi. Ikwukwenụ nke ọma na-enye mmadụ ndụ ebi ebi. Ihe mere ụfọdụ ndị ụkọchukwu maara ihe, a na-ekwe okwu nkwulu na ụmụ Chineke ụfọdụ maara ihe, ị nweghị ike ime ha ihe nkwulu ama ha ekwuo ihe a na-amaghị. Lee John 10:19-21, ọ sị nkewa wee bata n'etiti ụmụ Chineke. Ụfọdụ sị hapụ ihe ahụ, onye mmehie, onye ajọ ome. Ụfọdụ sị adị onye mmehie ọwụ, onwekwe na anya ajọ ome ọwụ, ihe na ọ bụrụ onye ajọ ome ọrụ ya ga-agba ama. Jizọs wee besa pịachie olileanya ha nwere maka ndụ ebi ebi, pịachie ya na Mark 3:28. Maka akwụkwọ maka isi 3 amaokwu 28 sị ha na unu agaghị ahụ ndụ ebi ebi n'ụwa na mgbe m ga-abịa. Kwụrụ na chapta ha emechiela ya. Ọkakwa maka ịmara ihe na-eme onwe gị. Enyi, sachakwa na anya unu nke ọma ahụ n'eziokwu nke ndụ ka na-agwa gị ha. O nwekwara ụlọ ọrụ mgbasa ozi ndị nke steeti nwe anaghị anabatakwa ụmụ ihe ndị ahụ. Ụfọdụ gwa ndị steeti ndị nkịtị nwe anaghị anabata, ọwụ ụfọdụ na-anabata. Ebe mmadụ ga-ahapụ okwu ndụ ebi ebi na-akọndem elu akọndem ala. Ọkwa na mgbe mbụ ahụ hụ na ahụ ndị na-abata n'aha Kraịst na oziọma Kraịst na-akọndem, na-ekrisaizi holy water n'aha Kraịst, n'aha na amụrụ anyị ọzọ. Ha ekwuo, ha sịgọ ndị na-ebu mmiri ngozi ndị ekwensu. Ha ọ gịnị na-eme? N'ihi na eziokwu ọ bụla ikwuru okwu megide anaghị adịgide, mana okwu ụgha anaghị adịgide. Ọ nwere oge, mana eziokwu na-adịgide. Taa gịnị na-eme na redio? Na ngwa ntị na redio ụfọdụ kwe na ahụ ya na-eme ebe ahụ mmiri ngozi ahụ asị gị debe ya ka a gọzie ya, kwe. Mana ihe a ka a na-akọndem mgbe gara aga sị gị na ndị na-eme ihe ndị a ha wee ekwensu, na mmadụ goziri mmiri na ọ wee ekwensu. Mana taa kwe na ọhịa ọbụla na redio ọkịwa a na-akọndem iyi crosses na uwe ododo. Taa gịnị na-eme? Sị gị ndị ahụ na-eyi uwe ododo na ndị ahụ na-eyi cross, tradition of men. Gịnị mere taa? Ọkịwa na ọ dịghị mma ikwulu nkwulu, ọ dịghị mma, mmụọ nkwulu adịghị mma. Ọ na-eme ka ikwu okwu megidezi ihe. Ma Chukwu gbaghara ndị ya. Chineke mee na-ebere, mee na anyị ebere. Ịhụ na adị m eyi cross, mana enweghị m any reason m ga-eji kọndem onye na-eyi cross. Naanị ya yi ya ga-ama, ọ bụ na oyi ya kpọọ ya chi ya nyaama, ọkwa na oyi ya iji gosi ihe ama nke a na-enwe simbọl. Agwa onye na-agbanarị simbọl, a na-agbanarị ya agbanarị, njirimara a na-agbanarị ya agbanarị. Gịsị m bịa kwuo maka na ana m eyi ya gaghị eji n'ihi na emegaghị ya, onye megaghị awụrụzi onye ị ga-ebu ụzọ tụlee ya ka ọma. Mana ka ahụ ndị chọọchị ọzọ na-emega nke gị na-emega nsogbu ụlọ, ọ bụghị eziokwu. Brethren, bekee kwuru, nwanna m gwa m ihe kpatara nụ onye mkpọrọ nwa ya mụrụ ọhụụ gaa ụlọ ụka ga-akele Chineke onye nyere ya nwa ga-eji awụrụ na o mehiela, ọ nọ nda dị lọ. Olee otu mmadụ ga-echi were ihe ubi gaa n'ụlọ ụka gaa nye onyinye ji mee mmehie, ọ nọ nda dị lọ?
ngwale anya na-akwụkwọ Jenesis isi 8 amaokwu nke 22 ọ sị Chineke nyere ya oge, o nyere ya abalị, nye anyị ụtụtụ. A sị na ndị mmadụ hụta ga-esi kwukwu okwu wepụ ka maka Old Testament lọ ewepụ abalị wepụ ụtụtụ, mana o nyere ha anyị abalị na ụtụtụ. O mere ya mee mkpomoyi mee mkpomọkụ. A sị na ha hụrụ ụzọ iwepụ ya ma ha ewepụla ya. Ngwa ṅa ntị, enwe oge abalị, nwee oge ụtụtụ, nwee oge okpomoyi, nwee oge okpomọkụ, bịa nwezie oge ịkọ ihe ubi n'oge owuwe ihe ubi. Onye tiri Chineke gị bịazie kọcha ihe ubi ahụ, bịa werezie wegide Chineke ga kelee ya under the law. Ị na-ahụ ihe na ha gwagbu gba gị mụọ nwa gache gị wegide Chineke under the law, gị ga kelee Chineke under the law. Luke 2:21-23 akwụkwọ Luke isi 2 amaokwu nke 21 ruo na 23 ọ sị na mgbe a mụrụ Kraịst ekugere Chineke, ekele Chineke, chee ya n'iru onye nwe anyị dịka iwu si kwuo. Kraịst imehiela Chineke, Kraịst onweghị ike igbochi ha sị ha unu ekukere m aga. N'ebe ahụ pawa zukwara ya ahụ niile. Ngwala anya 1 Thessalonians 5:16-18 akwụkwọ ndị Tesalonaịka isi nke 5 ama okwu nke 16 18 sị gị na ọsị na-enwe na ọṅụ mgbe niile, na-ekpe n'ekpere, na-esepụghị aka n'ime ihe niile dị mma, na-ekelenụ Chineke ekele. Ọ bụ uche Chineke. Kweere Igbo, n'ihi nke ikele Chineke ekele na ịtọrọ ya mma abụghị mmehie. N'ihi ya onye kpọrọ nwa ya ụmụrụ ọhụụ ga kelee Chineke onye mere ya mụọ nwa ahụ emeghị mmehie. Ka o ji anụ n'okpuru iwu. A na-ekwe n'okwu iwu ịmakwa nke ebe iwu. Ekwe okwu iwu si iwu adịghị, ị na-ajụkwasị ole iwu nke ọ bụ. Ịmakwa na ọ na-asị gị na iwu adịghị, ị ga-ajụ ole iwu nke ọ bụ, n'ihi na Chineke, ihe mepụtara Chineke iwu nsọ. Ṅa ntị, ọ bụrụ na iwu nsọ adịghị, Chineke agaghị anọ, alaeze agaghị adị, ezi omume agaghị adị. Ị na-achụkwa ndị na-eli na alaeze ihe ha na-emeba, nwere ndụ ọjọọ anyị na-ebi taa ha nwa na-ebi. Ikele Chineke na ịkpọrọ nwa gị gaa n'ụlọ chọọchị, kelee Chineke otu esi napụta gị n'ihe ize ndụ ka ọmụ nwa, kelekwe Chineke otu esi mụọ nwa, adịghị mmehie ọ bụ. Ịkpọrọ ya child dedication, ọ bụ otu ihe ahụ, ọ bụ ikele Chineke ekele. Dedication ṅa ntị, gị gaa chọọchị kwa wiiki, gị gaa chọọchị, ọ bụ dedication. Wiiki ọzọ gị gakwa rededication. Ihe na anyị na-aga chọọchị kwa izu, ọ bụ dedication and rededication. You dedicate yourself and rededicate yourself. Ṅa ntị ka nkọkwara gị ihe ọzọ. O nweghị chọọchị, a particular church agbụrụ Church of God, ya chọọchị a ọ Church of God, ndị ọzọ awụ Church of God, makwanụ Church of Christ. Ṅa ntị, ihe bụ Church of God. Church of God pụtara the assemblies of God, ya ebe ndị ọbụla kwere na mgbakọ nke ndị ọbụla kwere na Chineke. Ihe mere mgbe Kraịst ga-abịa, ọ nnọkọ ndị na-ekwere na Chineke bụ ndị ga-anọkọ ofu ebe n'ime mmụọ na eziokwu. Ọ bụ ya bụ ihe a na-agbụ assemblies of God. Assembly n'asụsụ Grik pụtara chọọchị, ọgbakọ. Mana abịazi mmadụ nwere zara ya n'aha. Ọ ya mere ka o ji dị mkpa ka onye ọbụla kpachapụ anya mgbe ị na-eme segregate, ọ ị na-akọndem, ọ ị na-criticize n'ụzọ na-adabaghị adaba. Ọkwa blasphemy. Marakwa ya taa, ụfọdụ ga na-eche na ha eruola eluigwe, ama na-agbụ nkwuluchi ha. Ya bụ chọọchị ọbụla na-abụghị Kraịst hibere ya, na-abụghị Chineke hibere ya. Mana nke ọbụla Kraịst hibere, Jizọs Kraịst ji aka ya gbaa ama ya hibe ya, ọ ya ka a na-agbụ Church of God, ụkwa ka a na-agbụ Church of Christ. Kweere Igbo. So onye ọbụla gara ga-agbu ige chọọchị na-ahụghị Kraịst anya ụjọ dịkwa. Mana ọ bụrụ na Kraịst gwa gị sị gị mee ihe dị ụta, o nweghị onye nwere ikike ikpe gị ikpe except Kraịst ahụ. Ṅa ntị na akwụkwọ Mark 9:38-40 o kwuru gịnị? A kọwara sị gị na Jizọs Kraịst, ụmụazụ ya bịara gwa ya sị, nna ikwu anyị hụrụ ndị ji aha Kraịst emege nke a, anyị egbochie ya, sị ha shut up, unu egbochikwala ha. Na onye dịnyere anyị adịghị emegide anyị. Ịhụ ebe ka ọ kọwara gị na ọ bụghị naanị n'ime ụlọ ụka gị, a ga-enwekwa ndị ọzọ ga na-emegbu otu ihe ahụ. Ọ ya wa assemblies of God, nzukọ nke Chineke. Ịhụrụ ya, ndị kwere na Kraịst. 1 Thessalonians 2:4 ọ sị gịnị? Ọ sị, for you brethren became imitators of the church of God which are in Judea in Christ Jesus. Akweghị na Igbo ka anyị ndị na-enwomi nzukọ Chineke, ndị Tesalonaịka nke mbụ isi 2 amaokwu nke 14. Ọ dị egwu. Ngwa ṅa ntị, enwere ụfọdụ mmadụ na-asị na ha were ndị Juu, na ha were ndị Israel, na kama ha were ndị Gentiles. Ṅa ntị, mana ịhụkwara ebe Pọl na-atagbuchi na-agwa ndị amụghara ọzọ, na-agwa ndị kwere ekwesị ha, unu esokwara ụzọụkwụ ndị Gentiles. Ephesians 4:17-32 unu enwomikwala nzọụkwụ ndị Gentiles, ndị na-anabata na Kraịst dịka onye nwere nzọpụta ha. Ephesians 4 akwụkwọ ndị Efesọs isi nke 4 amaokwu nke 17 ruo na 32.
mgbe ị na-condemn harvest, condemn child dedication, condemn priestly ordination na ihe ndị etc na ihe ndị ọzọ, echetara m dịka ọzọ anyị ga-elebanyekwa anya n'ọdịnihu maka na ọ bụ under the law. Ị gụchakwara ha niile nke ọma, ihe ndị ahụ lọọ ahụ gụkwara ya nke ọma, gụọ na ha agụ n'otu vas gị gotu vas gị tụrụ ya, gụcha ha niile ka iwe ihe Pọl na-akọwa. Ị ga-ajụ sị ele lọ nke moral laws ole nke ọ bụ. Ngwala anya gị kwotu Galatians 3:10 gị echekọta ọsọ onye ahụ n'okpuru iwu debe gị iwu Chineke. Galatians 4, Galatians 5:1-end, Galatians 6 si na amaokwu nke mbụ na ngwụcha agụọ ya ukwu agwụ. Ị gụkwara Galatians 5:13-14 unu ejikwala na anyị anụghị n'okpuru iwu wee baa n'ibi ndụ mmehie na ibi ndụ mmebi iwu. Ọkụ ịghọta na ihe ọ na-akọwa bụ obibi ugwu asịkwa obibi ugwu asịghị. Iwu obibi ugwu na-ewu ikpe oke. Ngwa ya sị ha ihe dịkwa mba abụ ịhụrịta onwe ụlọ n'anya. Romans 13:8-10 akwụkwọ ndị Romans isi 13 amaokwu nke 8 ruo na 10 abịa jee eze kọwara gị ihe bụ ịhụnanya bụ idebe iwu nsọ Chineke. Gụọ ọnụ ya nụ Romans 13:8-10. Ngwa akwụkwọ Romans 3:28-31 ọ sị na ndị ebere ugwu a justify ha by faith, that's okwe ha nke obibi ugwu ahụ mere ha ka ha bụrụ ndị ikpe na-amaghị. Ndị kwa ndị a na-ebeghị ugwu okwe nke ebeghị ugwu ha bụkwa ndị ikpe na-amaghị n'ime Kraịst Jizọs. Ya bịasị anyị ga-ejisi okwukwe ahụ kwuzie sị na iwu adịghị. Ọsị Chineke ekwekwala. Ị na-agụkwa ebe ahụ ya wee gaghị eji maka okwukwe na amara sị gị na iwu nsọ Chineke adịghị. Lee ya ọhịa mere ị ga na-akpọ Romans isi nke 7 amaokwu nke 12 ruo na 13. Ọ sị iwu ahụ dị nsọ, o ziri ezi, kwesịkwa ekwesị. Ihe ahụ ziri ezi kwesị ekwesị ọwụrụ ma nwa ọsị Chukwu bakwara ekwensu mba. Amaokwu nke 22 verse 22 asị Pọl sị na ahụrụ m iwu nsọ Chineke n'anya n'ime ime m nke mmụọ nke m, mana o nwere iwu ọzọ ndị na-emegide m, ya wụ iwu ebekwa ugwu ebeghị ugwu. O wee bịa tọọ ụkwa jee eze na 1 Corinthians 7:18-20 akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 7 amaokwu nke 18 ruo na 20. Ọ sị ị bụ onye ebere ugwu, ebere gị ugwu n'ime onye nwe anyị, ọ dị mma. Ebeghịkwana gị ugwu ebe n'ime onye nwe anyị, ọ dị mma. Lekwa ma ebere gị ugwu ma ebe gị ugwu, lekwa ihe a na-adọ dịchasị mkpa karịcha bụ idebe iwu nsọ Chineke. Ị gụtara ya 1 Corinthians 7:18-20. Onye gwara gị ọ dịghị gịnị ka ị na-achụkwa ọzọ? Ọ dị mma. Ị na-akọndem ihe ị na-amaghị. You condemn what you don't know. Ị na-amụ ikpe ihe ị na-amaghị. Lee n'anya ngwa taa Chineke kere ụbọchị 7 n'izu site n'aka Kraịst Jizọs. Ọkwa eziokwu bịa na nke 7 kwụsị doo ya nsọ. Taa lee nkwulu asị gị na Kraịst ọ bụ ụzọ taa ka ọ dị. Ngwa na ntị ihe mere Kraịst ji bịakwute m sị m jee gwa ha na asị ha na-asị n'aha ya, ha eji aha ya na-asị na-egbochi amara ha kwere na ya. Jee gwa ha onye si asị na ọ hụrụ Kraịst anya gị ka ọkụ mmụọ gị kwuo n'eziokwu ndụ ebighị ebi. Kraịst na-egosi onwe ya nye ụfọdụ mmadụ na-ebube ihe mere ụfọdụ ndị genuine, adị m akpọ ha genuine, ndị nke Chineke ụfọdụ jiri pụta ihe ugbu a kwupụta eziokwu sị gị na eziokwu n'eziokwu ọ bụ eziokwu, kama na agbanwere ya na Rom na afọ 321 331 AD mgbe agbanwere ya. A na-ekwe n'eze wara akwụkwọ ya n'ụlọ ụka sieta napụta ụmụ atụrụ na nkwulu blasphemy. N'ihi na blasphemy ikwu okwu megide ezi ihe. Jizọs Kraịst pụta ihe sị m ga-agwa ha na ha sị na m nwụrụ bilie mebie ntọala m jiri aka m tọọ n'ọkwa ekwensu na-eme ihe ahụ ka e wee hụ ya amamikpe nye ụmụ Chineke ndị na-agba mbọ iketa ndụ ebi ebi. N'isi na bekee kwuru lee ya na Revelation isi 21 amaokwu nke 8, Revelation 21 verse 8. Lekwa ya na Revelation 22 verse 15 akwụkwọ Mkpughe isi 22 amaokwu nke 15. Ngwa lekwa ya na Hebrew 4:9. Ị hụrụ ya? Gị bịa sị na Hebrew 13:8-9 sị Jizọs Kraịst otu ọ dị ụnyaahụ ka ọ dị taa ka ọ ga-adị ruo mgbe ebi ebi. Ị hụrụ emere ka sị gị na Kraịst wu Chineke a na-adọkwa ka ahụ, aka na-adọ ka ahụ ka ahụ na-agba ndị dị n'ihu na onweghị onye otu ọ dị taa ọ dị ụnyaahụ ka ọ dị taa ga-adị ruo mgbe ebi ebi na-abụghị Chineke. Ihe eji asị gị na Kraịst bụ mmụọ Chineke, eji atụ gị ime ya atụ. Mmụọ Chineke bịara n'ụwa were anụ arụ kwachie ya. Mgbe ọ nọ na anụ arụ ya na-ekwuzi nna m n'ihi na eji anụ arụ kwachie mmụọ Chineke. Naghị iwu ebe a bụ gị bịa ebe a gị mee ka ndị nọ na anụ arụ anụ arụ bụ ndị nọ ebe a ha ba onye na-adịghị agbanwe. Gaa lee ihe ndị a na-agwa n'akwụkwọ John 1:1-10, Genesis 2:1-2 kọwara Kraịst dịka onye okike kere ụbọchị 7 n'izu bịara nke 7 kwụsị. Ihe mere ọtụtụ ụmụ Chineke taa ji lebanye anya n'okwu a ụfọdụ atụgharịa ndị na-atụgharịkwa na-ekwu eziokwu sọ bụ eziokwu ka e wee site na amara zọpụta mmadụ.
ọsọ ngwa ha na ikwere na amara sịba asị amara agaghị arụ ọrụ. Ihe mere Kraịst mgbe ọ bịara na o ji wụrụ dọktrin ya. Luke 4:16 akwụkwọ Luke isi a na amaokwu nke 16. Lee ya na akwụkwọ ndị ozi 17:1-4 ọwụ dọktrin Pọl. Lekwe ya na Acts ọlụ ndị ozi isi 18 amaokwu nke 26 amaokwu nke 4 na amaokwu nke 26. Acts 18:4-26. Lekwe ya na akwụkwọ ọlụ ndị ozi isi 9 amaokwu nke 8. Acts 19:8. Lekwe ya na akwụkwọ Aịzaya 66:23-24. Ọ sị site na ụbọchị nke 7 ruo n'ụbọchị nke 7, site n'ọnwa ruo n'ọnwa, anụ arụ n'igwe mmadụ ga-abịa n'iru m ife m ofufe. Ị na-anụkwa ya taa? Ị na-anụkwa happy new month? Ị na-anụkwa ya? Ụfọdụ kwuru okwu megide ya ebe ọ dị egwu na-aghọta, mana taa ngwa nwa gwụrụ ịgara nụ happy new month. Chineke mere mmadụ ebere. Ọ dị mma ka a na-ekwu eziokwu n'aka ilu. Ọ na-enye nzọpụta, ọ na-enye mgbapụta, ọ na-eme ihe dị iche. Ị hụrụ nwaanyị a na-eme ihe ndị nkwarụ kwa afọ, achịkọta ndị nkwarụ ha abịa agwa ha okwu nke ndụ, agwasị ha okwu nke ndụ, ihe ọbụla ahụrụ ha were gị mere ugburu ụbọchị. Mana ihe bụ isiokwu bụ ịgwa ha okwu Chineke. Ihe na ọtụtụ n'ime ha na-eme mpụ. Ha nụcha okwu Chineke obi adị ha ma obi adị ha ụtọ. Ihe ọbụla mmiri nyere ha ṅụọ ha ya amasị ha. Ịhụ na nwaanyị a na ụmụ ya na-arịa ahụ kwa arọ, a na-arịa a na-akwụsị onye arịa ada akwụsị. Nwaanyị a wee sị, o kwuru ya n'ebe ahụ, ọ sị na obere osikapa ya nwetara rice ya laa sie ya na ụmụ ya erichaa ya kemgbe ahụ arụ olu ugbu a na ha adarịazi ọrịa. N'ihe merenụ akụ halakpa m ya bịaba. Ụfọdụkwa ndị nkwarụ ndị ụwa na-atụ n'ọnụ ihe a bụ gị kpa ha kana n'ọhịa ka anaghị ekwu. Ụfọdụ sị gị na ha nwere ihe na ha nwere, mana ihe ha ji abịa bụ okwu ndụ nke na-enye ha ọgwụgwọ nsọ. Ị hụrụ ya na Kraịst adịghị agbanwe. Okwu ndụ ahụ, ị hụrụ ya? Otu nwaanyị na-abịata asị ya ebe eke na-abịa sị na ya gaje maka ebe a na-enye ndị nkwarụ ihe. Asị ya onye ọsọ bishọp ya bụ aha, asị ya gị na ọsọ WDS, ọ sị ya ịma ndị agha bụ ịma ndị ahụ ịmara ma ọ bụ ndị weta isi were isi, ịmara ma nwoke a na nka nwaanyị ewere ụjọ laghachi azụ. Ịhụ na nkwulu, ịhụ na blasfemi. Ele anya ọ maghị ndị ọ bụ, makwa na ọma ma ọ maghị, ọ gaghị agbanarị nkwulu, ọ gbanarị ihe blasfemi. Ọ bụghị njirimara Chineke. Nwaanyị ala mgbe ọ laruru onye eburu ya na ha ka ụra buru ya na ha, enyi m ya hụ Kraịst Jizọs ebe ahụ ọ na-agaje ya hụ Kraịst. Ka Kraịst jizi aka ya na-ekesasị ihe, na-ekwu okwu Chineke, na-ekesasị kwuchi okwu, na-ekesasịrị ndị bịaranụ, ndị nkwarụ ahụ na ndị ụwa na-atụ n'ọnụ, na-ekesasịrị ihe. Nwaanyị adọtị anya asị ya lekwe Kraịst. Ịmakwa nwaanyị eteta rachapụ ọsọ bịaba ebe ahụ, ruo ebe ahụ kọba ya na ya na-abịata. Nwere onye zutere n'ụzọ okwu mere ya laghachi azụ. Jizọs Kraịst, blasfemi. Nwaanyị anaghị ọkwa na ọ naghị ahụ na ọ gaghị ahụ ihe ndị ahụ. Ozugbo ọ rarụrụ ụra, yes, o wee hụ Kraịst. Ọ na-afụgokwa efugokwa nkwulu, blasphemy, speaking evil of God, speaking evil of God, speaking evil of good person. Ịhụna na ọgwụ kwulu. Gịnị na-ebu ya? Kwọkịrịkwọ. Gịnị na-ebu ya? Aghọta mgbe ụfọdụ gị ghọta ọ bụzi kwọkịrịkwọ, ọ bụzi ekworo mmụọ. Ma ọ bụrụ onye ghọtara aghọta, onye na-aghọtakwana aghọta dị otu a, mana ohere dịkwara gị ugbo ịma ma ị ga-echegharị. O wee si ụta dị. Ịhụna na mgbe ụfọdụ na Kraịst na-eyi mmadụ dịka uwe ị gaga ma nwaanyị gwuruzie na Kraịst ka ọ hụrụ. Enyi, blasphemy, nkwulu, nwe otu o ji wụrụ njirimara Chineke. Ọ bụghị mark of salvation. Nwe njirimara Chineke ọ bụ sọkwa gị bụrụ preacher na-epricha ọfụma, kwọkịrịkwọ na ego n'obi, ahụ na-afụgo ka ose gị kọndem onye ala nwekwa ebe ije. A na-etokwe gị n'ụwa asị. Ọhịa mere ọtụtụ ndị ụkọchukwu maara ihe nwere nghọta. Mgbe ọbụla kpara ha aka, ha sị gị what do you say? Ya sị ihe dota ma ndị priest gị ma ụfọdụ ndị ugbu a ndị ka m gharịkwara ọzọ ugbu a ịgbasị m na hapụ ihe ahụ. The truth must be told. Ihe ahụ na-ekwuwa eziokwu ndụ. Ụmụ Chineke ọtụtụ na-agbanyeghị ebe onye si. Enyi, nkwulu is not part of Christ God. Ejighị ya mara Chineke, eji ya mara Satan. So onye nwe gozie mụ n'ụlọ chebe anyị ugbu a na mgbe niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Gị kpọọ maka ịchọsị ihe ndị dị gị mkpa. 081 550 38909 0706 456 56
15 0703 076 4482 0803 5005 882 0703 5005 882 0703 025 7755 070 30 25 7755. Onye nwe anyị gozie unu, debe unu maka ndụ ebi ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe omume ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life WTS World Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume a. He healed my wounds, he carried my sorrows. Thank you, man.